Nameza patameni, nameza patameni. Mwambe isine patonye, mwambe isine patonye. Nasi mane nya chebeni, odika sina patameni. Nasi mane nya chebeni, odika sina patameni. Akwenyi ga-abụ isi oche, akwenyi ga-abụ isi oche. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Na-asị ma anịnya dube enyi chebe enyi, ọ dịgasị na-akwata m enyi. Na-asị ma anịnya dube enyi chebe enyi, ọ dịgasị na-akwata m enyi. Akwenyi ga-abụ isi oche, akwenyi ga-abụ isi oche. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Gbọgbọgbọ ngwọ, gbọgbọgbọ ngwọ. Ka ba kparịsịsịara ya bụ nkata bụ mbe na enyi. Gbọgbọgbọ ngwọ, mbe wee naba. Gbọgbọgbọ ngwọ, gbọgbọgbọ ngwọ. Weje ga-agwa m eze si ya na mbọsị ya ga-abịa okwu ada eze. Eze wee si ya nnukwu ife adị ya kwuru ọsị ya nke kwụsịkwana ya ike nke rapụ ya bịazịa ife enye ọkụ. Eze biko, eze eziokwu, ndị bịara abịa na-abịara ole. Ihe na-eme ihe dị mma maka ewepụ ụlọ wepụ ihe ọ na-eme otu unu si agara n'ịkwalite asụsụ Igbo. Ndị Igbo chọrọ ndị Igbo emelala asụsụ ha na-asụ bekee ma ya ahụ ndị bekee. Onye eze, ndị bịara eme ka asụsụ Igbo gbakwuo mkpọgwụ n'ala Igbo mmadụ na be anyị ebe a wụ obi ọkpụtọrọkpụ ọhụụ obi lova glass nke obi ị ga-ahụ masị obi ochie. Ụdị obi ọfọnịcha obi nke ogota na ihe ụdị obi ọwụ ndị ọlụrụ ọhụrụ ha wetara ọjị a na mmanya si ha sị ka ha bịa kụọ aka n'obi ịkọrọ gị si ha na-abịakwa iletakwa etu obi anyị dị, etu obi anyị siri wee obi ọkpọtọrọkpọ. Ha ka ji weta mmanya a na-asị ụlọ nnọọ o na-abịara ole. Eze biri n'obi a ebe a ọrụ ụlọ ihe ndị Igbo na-akpọ etu obi ma ọrụ ma ga-awụ n'obodo a nabatakwa na ọjị mmanya nsọ ya n'otu aka ihe nwere ọjị onye otu ndị maka mkpọtọkpọtọ ndị bịara abịa ọjị nwa m nwere a na-ọwa nwanne nwoke anyị na-asị ndị kpọrọ abịa n'obi nna ya a na-asị ha nnọọ na mmalite ihe na-eji anabata ndị bịara abịa ọwa ọjị. Onye nze anyị ebutela ọjị na ọkpa oge isi ka eso na ndị ndị na-abịa. Nwanne m ịhụnanya ọjị ụmụnne m ụmụ nwaanyị ala Igbo enwere otu o si dịrị mana ndị igwe obodo m na nna m nwe otu onye na-ayọ ọjị mana dịka omenala siri dịrị ihe m wụ tata ọjị onye biko ọjị ejetụla njem
ọjị ahụ echiatala azụ. Agara m agba ọjị a ma dịka ọmụba siri bịara ọkpọkọ ka anyị dị n'ike ịnụ ka o gbuo ọjị ọfụ ike ịnụ ndụ. ọjị kacha n'ije ọlụra onye ji okwu n'isi wepụ ebere abịa n'ọnụ anyị kpọkọrọ ni Chineke n'afa nna Chineke kere elu ka ha lee ka o siri dị mma nnọkọ nke ụmụnne nye anyị obi ịhụ nwanne n'anya gọzie ụmụaka a chọrọ ka asụsụ Igbo ghara ịnwụ ihe ha bụ n'obi na kwenye anyị sị ihe ahụ asụsụ Igbo agaghị anwụ anyị kwadoro ụlọ Chineke anyị na-ayọ oghe ka inye onye ọbụla amamihe ekwene ka amamihe kọọ ihe ọbụla nye anyị ogologo ndụ nye anyị ahụ isi ike obi ewu obi ọkpụ tọrọ ọkpụ nwa ọtụtụ kwuru obi nwa obi ndị onye kputere na obi ga-ama obi nwa obi ma obi gọzie ụmụazị ihe ọma ha bụ n'obi ekwere ka ọkwa ha ebe ọbụla ha jere ojiji a ga-egbu ha ọlụla a ga-egbu ha ihe ha kputere n'ọnụ a ga-egbu ha ihe ha ritere n'ọnụ a ga-egbu ha gọzie onye eze anyị na ndị ya na ha so achị odu na mmadụ niile dị na ito mee ka ihe niile ha bụ n'obi bụ ihe ọma gaziere ha bịa gọzie ọjị a ka anyị taa ya ka ọ zụọ ahụ na mkpụrụ obi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị onye eze Nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo anyị bụ ofu omenwa ajụjụ ya ajụ omenwa ndụmọdụ ya enye onye dịka onye gbadoro anya mgbe nne ya ọ bụrụ na ya akọchara m na niile kama na ọ gbadoro anya pụtasị ya ihe ụfọdụ maka asị nwa mara nna ya na ndị ichie dịka onye nke nkọwara ụlọ nke nọ na Chief Sir Donatus Noel Obija Obiasọg nke ito ya wụ ndị Anambra Odi bụ ndị ito ndị iti so traditional ya nwa ụlọ dị iche iche ọ kụziri nkụzi n'ụlọ akwụkwọ onye isi ụlọ principal special class rụkwa n'ọrụ na lekaleka gọọmenti dịka o dere akwụkwọ Obi onye eze dekwa akwụkwọ nnọkọ ndị eze na ndị ha na-achị were zute mgbe ọnọdụ ọhụrụ ya ebugolite ya n'ego Odu na-esote onye eze n'ihi na ọgwụkwa nwa afọ mara ọtụtụ ihe banyere Obi maka nna nna ya wụ Obija onye ga-emeziri ha nwere okowere ejere ha nwere na nne Obija akụ ewere ọhụrụle ndị na-elekwa Obi na-elekọkwa itoolu kemgbe ọnọdụ egwu na ọkụkọ anya na ọ bụrụ na anyị gba nkịtị afọ 50 na-abịa abịa ihe onye ọbụla ga na-asụzi iwu bekee ya mere anyị na-asị na ị ga-achị ka karịa ndị bugo ụzọ chi n'aha ekekere ụwa niile ihe anyị jiri bịa taa bụ ka anyị gosi mba ụwa na enwere Obi a na-akpọ Obi Ezeri-Ọha gosikwenye ha ọtụtụ ihe
ha ga-eji kweta na ọ bụ Obi n'eziokwu. Ọ ihe anyị jiri bịa. Ọ wụ ihe Inyeka kere ụwa otuto na o nwere ndị Igbo chebere echiche ime were mara na omenala Igbo na ọdịnala Igbo na-asụ Igbo na-achọ ịla ntanyụ na wee sị mba na ọ gaghị adị etu a na anyị ga-etete n'ụra gbaa lekaleka ka anyị ghara inwe ụta na mgbe ọdịnihu maka ọnwụ na emeghị ugbu a agbụrụ na-abịa n'ihu ga-ata ndị agbụrụ n'ụwa taa. Ya mere a na-ekpe ekpere n'ụzọ pụrụ iche banyere ịdị mma na ahụ isi ike na ọganihu n'ọgbakọ na-asụ Igbo nnọkọ asụsụ Igbo. Asị m ka ha bịara n'Obi ọsọ ala mmiri. Ihe awụghị Obi Ihite Owerri, ihe awụ Obi ọsọ ala mmiri, ọsọ ebe m anọ jikọtara ọsụ niile. Ọ nga awụ Didimadi ọsụ ala mmiri niile. Nke a ọsọ ala mmiri na-agbakọ mgbe ochie ekpe ikpe atụ iremere na ihe ndị ọzọ jikọsịrị ha ọnụ. Nnọọ. Anyị na-ekele gị dịka anyị gbakọrọ. Nwere ike ịkọwatụrụ anyị mgbe Obi ebidoro ma ọ bụ usoro Obi gagoro tupu o rute gị aka n'ụbọchị taa? Dịka otu esiri gwa anyị, Obi a malitere na afọ 1470 ya ihe ndị dị na 1470 AD. 1470 ịgbakọ ya amafu ole Obi adịwago. Dịka mgbe Obi a bidoro, ọchịchị ya na-esi n'aka nna fere na nna nwa. O nwebeghị ndị ọzọ chịrị Obi a awụhụ site na nna fere na nwa. Nwa nọ taa onye nke 19 ndị iti na-akpọ 19th. Ọkpụbeghị apụ ofu ezi na-achị Obi a kemgbe o bidoro. And onye isi gburugburu nnọkọ asụsụ Igbo bụkwa nwa afọ Ihite Owerri nwa Obi a bụ Maazị Henry Ifeanyi Mmadụeke. Obi nọrọ narị afọ 500 years awụzie Obi. Igwe, ihe m chọrọ ịjụ ugbu a bụ kedu ihe pụrụ iche n'obodo Ihite Owerri nke mere ka Obi nọruo tata? N'ihi na o doro m anya na ọtụtụ obodo dị n'ala Igbo tata nwere oge ha nwere Obi ọkpụtọrọkpụ, mana tata enwezi ihe dị otu a. Kedu ihe ichere pụrụ iche n'obodo Ihite Owerri eji nwee ike ịbịa tata na-ahụ Obi nọkarịrị narị afọ? Eme nke ukwuu. Ajụjụ gị amaka. Ihe kpatara o jiri dị otu a bụ nọọ otu nne otu nna nwe Obi a. Ihiwe Obi a iledo anya ndị nwunye na-ekwu onye ya anụ ya. Anaghị azụ ya azụ, anaghị ejeri ụlọ ikpe, anaghị agbara ya egbe. Ndị nwe Obi a nọkwa ha na-asị gị lekọta ya dị etu akụ ya dị. Ya ha jiri aka ha hiwie na-elekwa ya wee ruo taa. Mana mba ọzọ dị iche iche enwere ike onye na-elekwa Obi nwụọ ma onye nọ n'isi nwụọ ebido ndọrọ ndọrọ na ịlụ ọgụ tigbuo ozugbo eje m ụlọ ikpe jee mee ruo egbe na mma mgbe ahụ tisasịa. Ma nke a wụ dịka m siri kọwara ụnụ, onye nọma nọchi anụ Chineke kpọọ ya nwa ya nwoke, onye si n'ime Obi ahụ ewere ọnọdụ. Adị ndị hiwere Obi ahụ kemgbe ahụ nwe otu n'otu nna
ha maka si eme ihe ha anaghị alụrụ ya ọgụ anaghị azọrọ ya ọgụ anaghị agbara ya anaghị ejere ụlọ ikpe ọ Chineke hiwere obi a were mee ya etu ahụ ya kpatara o ji detọkwa ruo taa ka ị nọ nga ihe niile ya abịa nga taa ị na-ahụ ha niile wuo otu ime ụlọ otu nne na otu nne kemgbe maka onweghị onye wụ onye abụọ Ihite Owerri omeghị onye ya wụ onye Ihite Owerri ya chọkwa obi a tisasị ya maka onye tisaa ya bie ka o tisara obi ka o tisara maka mụnwa nọ nga ihe niile nna-achị mụ na ha wụ otu nne na otu nne ọ ha sịsị nọdụ nga ha dị okwe n'ọnọdụ a anyị ekwe ka obi a mesaa ma ọ bụrụ na obi da ha na mbugharị nsogbu adị ọhịa mere o ji wuru obi ọkpụtọrọkpụ ruo taa sonyere anyị n'ọgbakọ ihu akwụkwọ ịbịa ide nnọkọ asụsụ Igbo anyị nwere ngalaba na steeti niile dị n'ala Igbo anyị nwere ngalaba n'Imo steeti anyị nwere ngalaba na Anambra anyị nwere ngalaba na Enugu anyị nwere ngalaba na Delta anyị nwere ngalaba na Abia ọbụla dị n'obodo Eko anyị nwere ngalaba irukwe isi obodo Naijiria bụ Abuja anyị nwere ngalaba ebe ọbụla ị nọ sonyere ọgbakọ na-akwalite asụsụ Igbo n'ihi na ihe ọbụla ị mere maka ịkwalite asụsụ Igbo Chineke nna agaghị agbawa gị aka dịka isi kọwa ajụjụ anyị nwere ịjụ bụ ị gwara anyị maọbụ imere ka anyị mata na ịbụ eze nke 19 oge anyị hụkwara n'aha gị ihe anyị na-ahụ bụ Obidi 19th n'olu ndị iti biko ndị eze 19 achịrị ị na-akọwa na ọ bụ ebe a ka ha chịrị ị na-akọwa na oge ha nwụrụ na ịmụrụ ha niile n'obi ebe a obi a ka ha niile chere na obi a ka ha niile biri kama o nwere ebe a sị biri ala obi anyị na-akpọ mgbu ama unu soro bịa wa ama ọhụrụ ama ochie ndị mbụ dị ụzọ ibe esi pụọ ebe nke gwido ha ya wa ama ochie nke wu ama ọhụrụ ndị ahụ chere mbụ bidoro ala obi ha na mgbu kpatara eji akpọ ya mgbu and ebe ahụ ha siri biri elise ha niile nkwa abụọ nwee ụmụ omenwe ọwụ ha niile wu obi ọha ka ka chọtara n'ụwa obi ndị eze niile ahụ ofu ha buru onye ezi buru dịkwa ruo taa agbanwebeghị agbanwe mana ọ bụ onye ọzọ buru ya etu aka eze JUN Ezerioha ndị iti na-akpọ ya Igwe the 4th Obidi 19th of Ihite Owerri Ancient Kingdom oge ọ na-agwa anyị okwu o mere ka anyị mata na ebe a abụghị naanị obi Ihite Owerri ma ebe a bụ obi ọsụ ala mmiri ọsụmanụ nke ndị iti kpọrọ clan dịka ọ dị tata onye anyị na ya nọ bụ clan head of ọsụ ala mmiri ọ bụ ya ka anyị nọ n'obi ya unu lekwa ya n'akụkụ dịka o si kọwara anyị onye nọ ya n'aka ekpere bụ odu nke ndị Ihite Owerri nke ịga na ihe dịka ngalaba Anambra a na-akpọ ya Onowu nwa bekee kpọrọ ya prime minister onye nọ ya n'aka nne bụ nwanne nna ya nke wu okenye nọ nso ugbu a dịka o si mee ka anyị mata mbụ ọ sị na ọ bụrụ na ọ gbagwojuo ya anya o so na ndị ọ na-akpọtụrụ ya mere ebe anyị nọ tata abụghị obi nke a na-eme onye kpata ego o jee lokal gọọmenti gwa ha nye eze mba ihe a bụ obi dịwara kemgbe narị afọ 500 years ago n'olu ndị iti anyị bụ ndị ọgbakọ na-akwalite asụsụ Igbo nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo ihe anyị ji bịa n'obi ebe a tata bụ na anyị hụrụ na igwe na-achị obi a bụ onye asụsụ Igbo na-amasị anyị wee sị ka anyị bịa kpọtụrụ ya ka anyị mekwa ka Naịjirịa n'ụwa niile mara na e nwere ebe a na-akpọ Obi Ezerioha nke dị n'ala Ihite Owerri ya mere ọ bụrụ na ịchọ ịhụ ihe ọkpụtọrọkpụ jisi ike rute n'obi a ọ bụrụ na irutie ihe banyere omenala na asụsụ Igbo ga-amasị gị igwe biko enwere ihe ọkpụtọrọkpụ dị na obi a ị nwere ike igosi anyị ka anyị nwee ike kweta na obi a etole ọ dịwara ihe a na-agwa onye isi na ọ dịghị n'ofe ewu mmanụ ma ihe ndị ọzọ itinye ya ose afọ ya
nnu tụọ ya ọ ya mana nnu tụrụ ya onye batara n'obi a agaghị eche ka agwa ya banyere obi a o nwere ofu nnukwu mmadụ na ndị na-enye anyị ọkụ akpọ ndị NEPA bịara nga ọwụ ndị na-enyo ala a na-akpọ survey ọ sị isi ya na-etiga ịbata obi a mmadụ agwaghị ya ihe ọwụ and ọwụghị onye Igbo ma ọ sị ozugbo ya na-eti isi n'obi a ozi onye ya na-achọ ka ọ kọwara ya bịa bata ya mere asụ na nwere ka o siri dere ma anya m anya anaghị ahụ ekwe nga ogbedi anaghị aba na-ekwuru ma ọ wụrụ ma unu gara ahụ ọfụ Ihite Owerri n'ogoro narị afọ 5 ejiri chịa Ihite Owerri onye ahụhụ dọkpara Ihite Owerri a na-emetụ ya aka ihe ndị ọzọkwa egbe nduru ejiri lụọ agha eji chụfusi mba dị ihe a na-akpọ amok ihe eji ebu ndị eze eji ikpe ọ dị n'obi anyị mmadụ na-anọ bụrụ onye eze ụkwụ ya eru ala si nga bụrụ ọka igwe ma ha jeme ihe dị agha ọmụmụ ikpe ọmụmụ mmemme ekwe karịgoro narị afọ 3 dị na ihe ndị ọzọ ihe rịba ama ejiri mara ọkpụtọrọkpụ dị nga ụdara anyị nọ n'okpuru ya onwe onye n'ime anyị ekwu mgbe o jiri dịwa osisi ndị ọzọ hụsịrị ọwụ ndị ọhụrụ onwe ndị ochie anyị amaghị mgbe o jiri dịma ihe ndị akpụrụ akpụ obi dede gwum kwunu ya bakwa n'ime ya onweghị ụdị ikpe ekpe nke ahụ nwa bekee mgbe ọ bịara ọhụrụ soro ikpe n'ime ya nwa bekee mgbe ha bịara ọhụrụ soro ikpe n'ime obi ọnụ ya ba n'ime ya kwụsị ụmụ ya ihe ụfọdụ ya mere ndị nwere ohere ịbịa taa ya gbara anya ha Krismas na ihe ahụrụ ejikwa m n'aka ama m obi n'ole n'ala Igbo anyị eru okwukwa etu nke anyị dị taa ọ Chineke ekekere omere o ji dị etu a maka ya hiwere ya ya mekwere o ji enye agbụrụ ọ ka bụkwa nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo ọgbakọ nke na-akwado ọdịnala na asụsụ Igbo chọọ anyị n'ihu akwụkwọ ọ bụrụ na ịbata n'ihu akwụkwọ nke nwa bekee kpọrọ Facebook dee nnọkọ asụsụ Igbo ị ga-enweta anyị enweghị ihe ọzọ anyị na-arụ abụghị ime ka asụsụ mụ na gị bụrụ ọkacha ibe n'ihi na onye na-amaghị asụ asụsụ ya mana ọ ma asụ nke nwa bekee onye ahụhụ bụ nnukwute iti n'ihi na a na-esi n'ụlọ were dịrị mma were pụwa. Kedu ọnọdụ ịlụ nwaanyị si dịrị n'obodo maka ama na ọ bụrụ na anyị gozicha mba ụwa niile obi a ọtụtụ nwere ike ọtụtụ ga-enwe mmasị ịbịa obodo Ihite Owerri ọbụladị ịbịa lụrụ nwaanyị ịgọrọ ọgọ ma ọ bụ ịbịa nwere enyi n'Ihite Owerri. Kedu ka ọnọdụ ịlụ nwaanyị na obodo Ihite Owerri si? Ajụjụ nke jụrụ ọ mafere ofe o enye m ohere ịgwa ụwa niile na ala Ihite Owerri dịka ọ dị taa ịkparịgide n'Ihite Owerri taa bifere na-ahụ agbọbịa rugoro elu di ọ rara ahụ tutu ha na-etolite agọrọ na ha etu esi aghọrọ ube jiri eji oroma chara acha kemgbe onwe na agbọbịa hụrụ ruru elu di kemgbe bịara nga enwebeghị nke anyị hụrụ igwe ndị niile si mba abịa lụ nwaanyị be anyị nke bịa ọ na-emekọrọ ihe niile otu esi ka a ghara imekọtasị iji ya bere nwe isi
anyị anaghị agbaji oge anyị aka, anyị anaghị ebu ha agaghị ebulikwu. Kemgbe ndị mba nyopụrụ ọnọdụ a, ma ndị si Enugu, ma ndị si Abịa, ma ndị si Ebonyi, ma ndị si ofe mmiri, mba Germany bịa gba nkwụ nwaanyị, nne ya soro bịa, nwanne nne ya soro bịa ịbịa alụ nwaanyị n'Ite Owerri maka chịchara mma maka amacha ogo akụ onwe onye na-ewekarị narị ise n'isi nwa ya na be anyị, onwe ndị na-ewere naira 200, onwe ndị eme ha bịara kwụọ aka mmanya na-akpọ mmanya ajụjụ mkpọrọ na palọ ha na-ebiwe. Mgbe o jiri nweta nwere ọbịa mee anyị anaghị asị buru m elu na ala bịa lụrụ anyị nwanyị. Ihe a chọrọ were wụ ọdịmma ụmụ anyị kere. Etu a ka ọ dịkwa anyị lụtakwa nwaanyị anyị na-ama elezi ha anya n'agbanyeghị ebe onye ahụ si. Ụmụ anyị anaghị ebukwenụ aha jebe di anyị si m be eze anyị were ya, ha na-eji obi umeala ruo isi kama ọ ndị a ji lụta ha bịa ha na-arụ anyị sora ịlụ nwaanyị n'Ite Owerri asị ya mere nna nke ụmụ ebe ịlụ nwaanyị n'Ite Owerri asị ya mere nne nke a, ụmụ ebe ịlụ nwaanyị asị ya mere ọgọ nke a, ụmụ ebe ịlụ nwaanyị asị mere nwa nke onwebeghị onye bere ịlụ nwaanyị n'Ite Owerri asị onye a. Ụmụ Igbo na-ege anyị ntị, ụnụ anụ na ka o si aga. Ọ bụrụ na ị chọrọ ịlụ nwaanyị, obi eruo gị ala, gbadata obodo Ite Owerri, ala nna m, atụla egwu. Ihe anyị na-ajụ gị ewu, ị nwekwara ịhụnanya ebe onye na-alụ dị. Ọ bụrụ na ị nwere ịhụnanya, ihe ị ga-eji lụ nwaanyị agaghị akọ gị. Anyị esoghị na ndị na-abụ ebe ịlụ nwaanyị ma gị ebughị akpa ego, anyị asị gị lawa. Kedu ndụmọdụ ị nwere inye ndị nne na nna tata banyere ụmụ ha? Kedụkwa ndụmọdụ ị nwere inye ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa banyere asụsụ ndị a na-akpọ Ọsụ Ọnịcha efeghị Obosi? Maka onwe ndị jere Ọnịcha mgbe ochie, ọgwụ n'abalị labụ ka ọ nọrọ ọlọta ọsụwara gị efulọị, anyị na-akpọ ha Ọsụ Ọnịcha efeghị Obosi. Ihe nwaanyị ti na-akpọ complex bụ ihe bụ ụmụ ihe ndị a. Ọtụtụ n'ime nne na nna na-asụrụ ụmụ ha olu bekee, ndị na-ahụta onwe ha dịka na nwa bekee kara ha wụrụ mmadụ. Ọ dịkwa etu a na onye isi ojii Chineke kechara ọ chọrọ ịwụ nwa bekee. Ụfọdụ buru ihe a ga-ama wụọ n'ahụ ha na-acha ka ụdara, ụfọdụ na-eji njikere ga-adị mma, ma ọ bụ na nwere ike icheta okwu dike na-akụ ọkpọ wụ Muhammad Ali, aha ya wụbụ Cassius Clay, aha ya wụbụ Cassius Clay Muhammad Ali. Ọ sị ọrụ ọgwụ rekwe ya ma ihe Cassius Clay, gbanwee aha ya sịwa Muhammad Ali. Ya na ndị ọcha na-akụ ọkpọ, ọ na-eji ha eme ihe ụka ọchị. Ọ sịghị bụkwa gị legodo anya ya awụ onye ojii, iwe na-ewu ya dị oji, ya nwụọ obi aṅụrị ya dị oji, ya nwụọ ya dị oji. Ma gị lee onye ọcha na mgbe ọ na-adị ọcha mgbe obi ọma na-eme ya, iwe wee ya ọcha ma ọbara ọnwụ ojiwe nji. Muhammad Ali n'olu ndị iti, if you are angry you are red, if you die you turn blue. I'm black and proud. I am black. If I'm angry I'm black. If I'm happy I'm black. If I die I remain black. Onye Muhammad Ali na-agwa ndị ọcha ma ha na ya n'ụwa ọgụ.
onye nke na-eti egwu James Brown amara nwa n'ụwa niile ọkwa ya tiri and black and brown ya wụ onye isi ojii na-akpa ịnyanga ya na-akpa ịnyanga n'ime ya wụ onye isi ojii ma ọtụtụ ndị a na-eme na-asụrụ ụmụ ha olu bekee isi ada ahụ ya n'olu bekee onye delipukwe ị na-asụ make it dey come, it dey go. Ohe enye aka. Ndị ọcha ya gba mbọ ka asụsụ ndị ọzọ nwụsịa. Ndị ọcha ya gba mbọ ka omenala niile nwụọ karịsọ nke ha. Taa onye na-achị England niile nwụ nwaanyị Queen. Akwabekwe ya heru asị gị Queen ya dị ndụ nọ ya chiri ruo mgbe ebighị ma ha bịa n'obodo ndị ọzọ asị gị megharịa onye ahụ wuru ka gbara ya mere nne na nna ndị okenye ụmụ anyị si na-akọwara ha mkpa ọ dị mmadụ ịma onwe ya ije n'ugwu Awụsa taa n'ugwu Awụsa ị ya ama ihe mere onye Awụsa sụrụ gị bekee ije na ọdịda anyanwụ a na-akpọ West ị ya ama ihe mere onye Yoruba were gị na mbido ịsụ bekee ma onye na nwanne ya nọdụ ebido ịsụ bekee ọgụ ma njikere ndị na-arụ na ụlọ akụ eyiri ụda olu ya hụ ya n'ugwu Awụsa nwa ụlọ akụ ya ba n'ugwu Awụsa onye yi emu nwere ụda n'olu njikere ejiri mara ha ka ha ji arụ ọrụ bekee ma ndị Igbo anyị ji ha na njikere ndị bekee anyị sụọ asụsụ ndị bekee amara na anyị wụ mmadụ mụnwa hụrụ ya dịka ihe ndị bekee na-akpọ complex ndị French ahịa mere anyị ya ndị Ijaw ahịa mere anyị ya ndị TV ahịa mere anyị ya Idoma ahịa mere anyị ya Igala ahịa mere anyị ya ndị Ishana ahịa mere anyị ya anyị nwa ga-eji aka anyị mere onwe anyị ka ọ ga-eme ịhụ nwanne gị ụlọ gị na mba ileghana anya ịsụọrọ ya asụsụ ọ bekee ka ya asụrụ ya ije mba ofesi hụ onye ọ dị ka onye Igbo isi a nwanna ele ọ zachigha gị na-asụ Igbo ụnụ ya kwụrụ nga ahụ sụọ Igbo ihe ruru otu awa onwe ya mụ ihe na-ekwu maka o nwere ofu enyi nwoke ahụ ya Pius ọ sị ya ji lalawo ndị Hausa mgbe a na-alụ agha wụ ya na-anụ Hausa ndị Hausa na-agba izu otu na ya esi memela ndị mmadụ n'abalị ahụ ji akpọ nwanne ya abalị ka ha gbafu ụnụ bụ ndị Igbo ga na-asụ Igbo mgbe ụnụ sụ na bekee nga ndị Hausa na ndị Yoruba nọ ha mara ihe unu kwuru sụọ dị mkpa anyị ji na-echekwara onwe anyị nwaanyị Igbo ji ejiji na-aga n'ụzọ inwe ike hụ nwoke ya gwa ekwu ga-ekwesị ekwesị onye traụza ewere mkpụrụ ahịa ịkpa chọọ ya sụọ dị mkpa ọ dị mkpa n'ụlọ akwụkwọ kwanụ enwere ike ije n'ụlọ akwụkwọ sị nwa ọbụla mekarịrị ofụma n'asụsụ Igbo anyị enye ya otu pensụl ịkwadosi ụdị ihe a dị mma nwata mekarịrị ofụma na omenala Igbo n'asụsụ Igbo anyị azụ ya otu akwụkwọ anyị azụ ya otu uwe anyị emere ya nke a onye nkụzi ka mara akụzi Igbo n'ụlọ akwụkwọ anyị emere ihe dị etu a ihe ụzọ anyị na-esi akwalite asụsụ ụzọ ọbụla dị mkpa
anọkọkwa na nnọkọ ndị Igbo nọkọ agba mbọ were Igbo na-eme ihe maka ụlọ iwu nnọkọ ụlọ iwu n'ugwu asụsụ ugwu ka ha na-asụ ha na-akpọ House of Assembly n'ugwu Hausa ka ha na-asụ ịkakwa ha gụọ akwụkwọ ọ usoro ji mmụta na-asụ Hausa ka ha na-asụ o nwere ihe m chọrọ itinye n'ihe onye eze kwuru n'asụsụ Igbo mmadụ n'ụlọ akwụkwọ ụfọdụ nne na nna na-eche na nwa ha na-asụ bekee alọtara atụrụ ha bekee ma na-echesi nwa ha ama akwụkwọ ọgwụ eziokwu tụmadụ na ụlọ akwụkwọ ndị na-awụ nke gọọmenti ndị na-awụ nke gọọmenti ibe nwata sụọ Igbo apịa ya ihe nwanne isi jidere gụọ egwu Bright Chimezie ka oke na-asị asụsụ bekee ọ dịghị mma ihe ahụ asụsụ anyị a ga-enye gọọmenti ga-etinye aka mee ka asụsụ Igbo wụrụ ihe dị mkpa n'ụlọ akwụkwọ ọbụla na-akụzi ndị nkụzi a na-akụzi mgbe ọbụla ndị mmadụ aghọtasị onye na-asụ sọsọ bekee wee ma akwụkwọ onye na-asụsụ bekee wee ma akwụkwọ ha na-eze na-ege ntị ụnụ na-ahụ ka o si ada n'obi Ihite Owerri nke dị n'okpuru ọchịchị Orlu Local Government. Ndị kwuru okwu ekwuola a sị na anaghị ahapụ isi aka agba ụrị. Ihe ọ pụtara bụ na ọtụtụ ụlọ akwụkwọ ma ndị gọọmenti hapụrụ isi bụ ntị bụ asụsụ Igbo were lekwasị anya na asụsụ ndị ọzọ, mana ọ bụrụ na ịgụcha n'ihe niile a ma imeteghị ofụma na asụsụ Igbo ọ dịghị mma. Ya mere dịka anyị na-agba mbọ ya, anyị na-ayọkwa ndị niile ọ dị n'aka kọrịcha kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ n'Imo steeti bụ Viola ka unu leba anya banyere asụsụ Igbo. Nwata akwụkwọ ekwesịghị isi na ya awụrụla ọkacha ibe ebe ọ bụ na ọ gaghị ede Igbo ma ọ bụ na ọ gaghị agụ Igbo. Ọ ka bụkwa igwe JUN Ezerioha ka anyị na-anọ na Odu nke Ihite Owerri na nwanne nna ya bụ nna ukwu Opingo ka anyị na ya ka nọ na Obi Ihite Owerri. Ọ bụrụ na anyị lee anya igwe ezuru ka eme ọ na-asụkwu ma asụsụ ofe mmanụ na-asụ ma nke ndị Hausa. Ana m amụta ọtụtụ ihe n'aka ya n'ihi na ọ bụghị igwe ekpuwere okpu ọnọdụ ofu ebe, mana ọ bụrụ na ị ga-enye ntị n'olu tata ị ga-amata ma kweta na ihe mmụta juru ya n'ụbụrụ. Ọ bụrụ na anyị sị ka anyị lewe dịka anyị si amụta m ga-asị na ya agaghị ala ebe a tata. Ọ kụzierela anyị ọtụtụ ihe. Ana m ekwekwe ya nkwa dịka ọgbakọ na-akwalite asụsụ Igbo na anyị nwere ihe anyị hibere ma agụmakwụkwọ n'efu maka asụsụ Igbo ma ịkwado ụmụ akwụkwọ maka asụsụ Igbo. Oge na-adịghị anya ihe ndị a ga-ebido pụtawa ihe n'ihi na ọrụ anyị agaghị enwe isi ma ọ bụrụ na anyị asịghị ụmụaka na-eme ofụma deme ma ọ bụ jisi ike, n'ihi na njọda ọgụ na-aka mkpa karịa onye na-alụ ya bụ ọgụ. Igwe ana m asị udo dịrị gị. Ozi niile iziri gọọmenti ha anụgo ya, nke izikwara anyị anụgo ya. Oge anyị nwere nzukọ mba ụwa nnọra ọgbakọ na-asụ Igbo bụ Ugezu jee Ugezu, enwere ihe ọ gwara anyị. Ọ sị na ọ bụrụ na iso na ndị na-ejighị asụsụ Igbo kpara ihe na ihe ọ pụtara bụ na iso n'otu n'ime ndị ahụ na-agba izu nzuzo ka asụsụ Igbo nwụọ. Ya mere ọ bụrụ na ịma na isoghị n'otu n'ime ndị ahụ na-agba izu nzuzo ka asụsụ na omenala Igbo nwụọ, bido tata kwado asụsụ Igbo, bido tata kwado ọdịnala Igbo. Ọtụtụ n'ime anyị jee mba ofesi nwa bekee ememe carnival, anyị eyiri akwa na-amali elu si a na-eme carnival, mana ịlọta n'ala Igbo ha ebe a na-eti mmọnwụ esi nwude mmọnwụ gbaa ya ọkụ. Kedu ihe dị iche carnival na iti mmọnwụ? Ọtụtụ n'ime anyị pụọ omenala ndị ọzọ na-amasị anyị, mana anyị lọta n'ala Igbo ọbụla dị eriri ji ụfọdụ ga-asị gị na eriri ji bụ ime arụ ma ọ bụ ife mmụọ ọjọọ. Mana dịka ọ dị tata, achọrọ m ime ka na ọtụtụ ihe nwa bekee wetara anyị ọ dịcha dabachaghịrị anyị, mana ha jisiri nke ha ike. Ma gị onwe gị dịka ofeke iwere go asụsụ gị na ọdịnala gị tụfuo, asụsụ na ọdịnala onye ọzọ abụrụzie nke iji. Tata ị kwesịrị inwe nchegharị abụghị naanị mgbe ị bụ akwụkwọ nsọ,
nchegharị bụ oge ibidoro ime ihe ị kwesịrị ime nke ị hapụburu ahapụ. Kedu ozi ị nwere izi ụmụ afọ Ehite-Owerri ma ndị nọ na mba ma ndị nọ n'ama banyere ọdịnala na asụsụ Igbo? Nke a bụ ụmụ gị, kedu ozi ị nwere izi ha? Ndewo onye isi gburugburu nnọkọ asụsụ Igbo. Ịma Ehite-Owerri anyị a na isi obodo Plateau a na-akpọ Jos wụ otu ihe. Jos wụ Jizọs onye nzọpụta anyị, ya jee Jesus our Savior. Etu a ka Ehite-Owerri dị. Ehite-Owerri, ihe ọjọọ anaghị ekwu ome na Ehite-Owerri. Ihe ọjọọ anaghị akwụdo na Ehite-Owerri. Arụ anaghị akwụdo na Ehite-Owerri. Nwa afọ Ehite-Owerri ọbụla tiri aka n'ihe ọjọọ a na-agate anya. Onwebeghị onye ji ntụ na aghụghọ na ose na ama ba ọgaranya na Ehite-Owerri. Onye ọbụla ịhụrụ na-eriju afọ na Ehite-Owerri taa wụ okpo ofufu ya o jiri mee ya. Nwa afọ Ehite-Owerri ọbụla tiri aka n'ihe ọjọọ ọ naghị ekwe izu aka akpara ya. Ya mere m ji adụ ha ndụmọdụ, ebe ọ bụ na nwa afọ Ehite-Owerri nọ ya kpachapụ anya ya. Mba ọ bụla ọ nọkwanụ, ọ mara iwu mba ahụ o dobere ya. Ndị kwuru mbụ sị ije obodo Rom ị na-eme ka a si eme. Ọ ihe m na-agwa ụmụ afọ Ehite-Owerri, ebe ọ bụla ha nọ, ọ n'ụlọ akwụkwọ, ọ wụ ebe ha na-azụ ahịa, ọ wụ ebe ha na-arụ ọrụ bekee, ọ wụ ebe ha na-eme ihe ọbụla dị mma, ha kpachapụ anya ha. Anya na-eji ihe ọjọọ agba ọgaranya, anya naghị eji ihe ọjọọ ama aka, anya naghị eji ihe ọjọọ etu ọnụ. Maka obodo anyị ewu ọkpụtọrọkpụ, ọ bụrụ na a na-eti aka n'ihe ọjọọ, ọ bụrụ na na-akwado ihe ọjọọ, mgbe ka ba ya gasara n'ebe ọ bụla ha nọ, ha kpachapụ anya ha, tinye uchu n'ihe ọbụla ha na-eme. Ọ bụrụ akwụkwọ ka ị na-agụ, tinye uchu n'akwụkwọ gị. Ọ bụrụ ahịa ka ị na-azụ, ịmara iwu jikọrọ ịzụ ahịa n'ọnọdụ ịzụ ahịa, ị na-eme n'etu ahụ. Ọ bụrụ ọrụ bekee, onye were gị n'ọrụ, ịsọpụrụ ya, rụọ ọrụ otu o kwesịrị ịdị, otu ọbụla o siri chọọ isota arụ ọrụ ya. Ọ bụrụ bụ aka ị na-agba, ọ gaghị ịsọpụrụ ya, sọpụrụ nwunye ya, gbaa bọị etu esi agba. Ị gbachara ọ gaghị bụ etu esi agba, ọ ga-enye gị peni, ya kpere ekpere lụma, ọ ya adịrị gị mma. Ijene ka ije rituo ọga gị, ejene ka ije gị na ya zụbazie nwunye, ma ọ wụ ozi ego ozi ejubo ya makwa ndị anyị mba. Irube isi n'iwu niile n'ọnọdụ niile, umeala n'ọnọdụ niile n'ụdị niile. O nweghị onye Chineke ya gbawa aka, onye kpachapụrụ anya, tụọ egwu ya, rụọ ọrụ n'ọnọdụ kwesịrị Chineke ya gbawa aka. Ya wụ ụmụ Ehite-Owerri, ebe ọ na ha nọ, ha etinye n'aka n'ihe ọjọọ, ha eche n'echiche ọjọọ, otu nzuzo ha etinye n'aka. Ihe niile ịtọrọ mmadụ, osi, egbe na mma, tigbuo ozugbo, ha etinye aka, eji ihe mara anyị. Kama anyị ga-erichi afọ dachi ụzọ anyị gbara ọnụ, ya wụ ndụ anyị Ehite-Owerri. And onye ọbụla na-eme ihe ọjọọ bata Ehite-Owerri, ọ naghị ekwe izu dịka m gwara ụmụ. O nwere ụmụaka na ba tọrọ na nkwagwa mmiri Ụmụhụ afọ 6 gara aga. Ụmụ nwoke na-abụ atọrọ, sọsọ ha wụ ụmụ nwoke nne ha na ha ji. And a tọrọ ha n'ụdị na ha ya lụọ ije ahụ, maka ndị tọrọ ha wụ ụmụnna ndị nwe ha. Ma dịka Chineke Ehite-Owerri si mee ha, Chineke itu akwụma ha akwụmakwa ha, kwata ha Ehite-Owerri, wee zọpụta ụmụaka na abụọ. O nwere ofu onye osi ya mara ama nyere ọrụ nsogbu na Ehite-Owerri nke aka kpara ya. A na-akpọ ya Stone ka ogene, amama ha na-akpọ na Ehite-Owerri nke aka kpara ya.
nwa afọ ite ọbụla chọrọ ịbara onwe ya uru esepụ aka n'ihe ọjọọ isepụrụ aka n'ihe ọjọọ hụ na Chineke doziri ite Owerri n'ụzọ pụrụ iche onweghị nwa ite Owerri a na onwekwaghị ụdị ndị bara uru a ga-enwebere ite Owerri ole ka na-agụ nna m eje akwụkwọ ma o meriri mgbe ọ nọ ji ike na elekshọn etiti mgbe ọ nọ ji ike si obodo Amerịka lụ nna m ga-eji akwụkwọ merie ya na ntụliaka Zik ụnụ na-anụ bịara nga a chọrọ ejegbo weta akwụkwọ dere ya afọ 1957 bịa na-ayọ Awolowo ha abịa na nga onweghị ndị chịrị Naịjirịa abịaghị n'obi a onweghị nna m hiwere ọnọdụ ndị eze na Eastern Region wụzi steeti Itenanị we so ite Owerri onweghị ụdị mmadụ Dr. Leme amarata ite Owerri ya wụ dọkịta bekee izizi ọlụ niile nwere Chief Samson bịa na-emejuru Okuruọha onye isi lokal gọọmenti mgbe ọlụ ochie awụ nke ọhụrụ a na-agụ ọnụ anyị nwere ọchịagha rịtara ya emejuru Lọdri Brigadier General igwe ekwuru m ya na mbụ na ọ bụrụ na anyị ga-enwe igwe ntị n'olu ọlụlụ anyị taa agaghị abụ tata mana igwe kpọtụrụ anyị aka ka anyị mata na Ihite Owerri abụghịzi obere bụkwa nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo ọgbakọ nke na-akwado ọdịnala na asụsụ Igbo chọọ anyị n'ihu akwụkwọ ọ bụrụ na ịbata n'ihu akwụkwọ nke nwa bekee kpọrọ Facebook dee nnọkọ asụsụ Igbo ị ga-enweta anyị enweghị ihe ọzọ anyị na-arụ abụghị ime ka asụsụ mụ na gị bụrụ ọkacha ibe n'ihi na onye na-amaghị asụ asụsụ ya mana ọ ma asụ nke nwa bekee onye ahụ bụ nnukwute iti n'ihi na a na-esi n'ụlọ were dịrị mma were pụwa ama dịka ọ dị nke akpụrụ akpụ wụ Ezereọha nke izizi ya wụ Obi nke 16 chịrị Ihite Owerri Ezereọha eze nwa Abachịrị nna ya nwe eze nwa Abachịrị wụ Obi nke 15 chịrị Ihite Owerri nke wụ Ezereọha eze nwa Abachịrị ya tọrọ Obijiakụ Obijiakụ atọ Ojimba atọ Emeka nke ụdị ọkpara ya wụ Nwizu Ezereọha ya wụ onye ama ama n'ọchịchị ọdịnala ya hiwere ụlọ ndị eze n'ala Igbo niile ile anya ihe awa agụ akpụrụ akpụ nyewa Nwizu na-etinye agụ ndụ na moto mgbe na-eje Enugu mgbe ọ na-achị agụ a na-anọ n'azụ moto agụ a na ndị n'azụ moto ya na Nwizu draiva ananya eburu na-eje Enugu nke wụ afọ 1938 1938 ka akpụrụ ya 1938
nke a 1990 afọ puku narị itenaanị na iri itenaanị 1990 ka akpụrụ nke ma nke 1938 nleru anya n'ala ka akpụrụ nke a 1938 ileru anya ihe ndị a otu ọ dị mgbe ahụ ilele hụrụ omenala mbụ otu aka ọ dị mgbe ahụ ka a gbazie n'obi wụ ụlọikpe ọdịnala Supreme Court mgbe ochie. ọhaneze na-ege ntị, ọ ka bụkwa nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo, ọgbakọ na-akwalite asụsụ na ọdịnala Igbo ka unu na-ahụ na Obi Ihitoweri. anyị na igwe JUN Ezerioha Obi nke 19 Ihitoweri na-akparịta ụka. Sonyere anyị n'ọgbakọ ihu akwụkwọ ma ọ bụrụ na ihe anyị na-eme na-adị gị mma. Sonyere anyị n'ịkwado asụsụ Igbo. Chọta anyị n'ihu akwụkwọ bụ Facebook. ọ bụrụ na ịbata dee nnọkọ asụsụ Igbo, ị ga-ahụ anyị. Pịa aka n'ụzọ, anyị ga-emere gị ụzọ ịbata. anyị na gị ejikọ aka ọnụ na-eme ka asụsụ na omenala Igbo bụrụ ịgba. Ntọọnụ ụzọ esi abanye na Obi JUN Ezerioha Obi Ihitoweri. lee n'anya n'ụka ọ dị adịghị ka arụrụ ihe tata nwanne. ile n'anya na isi ntọ a, ị ga-ahụ na ihe awụghị ọnụ ụzọ arụrụ tata. nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo, ọgbakọ na-akwalite asụsụ Igbo. anyị na-epiekwu n'ime ebe a ugbu a ka anyị jee mara ihe dị n'ime ebe a. ị ga-ahụ ka m si na-epiekwu ndị otu m na-eso m n'azụ. igwe nwaanyị na-abatakwa ya nwaanyị na-abịa, nwaanyị batawa abịa n'ụlọikpe a na-enwe ịna ebe ọbụba Obi na-anọ. ile anya ihe niile awụ mgbidi, oche adịghị mgbe ahụ. ebe a ka ndị mmadụ na-anọ mgbidi. oche adịbeghị mgbe ehiwere Obi abata ga ikpe onye isi ọnọdụ. ile anya enyi atụ enweghị ụdị anụ ọhaneze na-ege anyị ntị, unu lee anyị ihe a na-egosisi anyị ugbu a mpi na isi ọtụtụ anụ dị iche iche. onye eze JUN Ezerioha na-akọwa na enweghị ụdị anụ a na-agaghị achọ isi ebe a. ọtụtụ anụ nọ ebe a, isi anụ na ọkpụkpụ n'ebe a akarịala narị afọ abụọ, narị afọ atọ, nke bụ 200, 300, 400 maọbụ 500 n'olu iti, olu ndị iti ejiri were gbuo ya maọbụ eji wee dosi ya. dịka o si dịrị ugbu a, unu ga-ahụ ihe akpọrọ ebe a mgbidi. mgbidi bụ ebe a na-anọ ala mgbe ochie. ndị ochie na-achị abịa ebe a ka ndị na-ekpe ikpe, ndị a na-ekpere ikpe na-anọ. ebe a ka ha na-anọkwa. ebe ọ bụ dịka onye a na-ekpe ikpe ihe ọkwa unu hụrụ ebe nna anyị ukwu kwuru na tata ekpewe mmadụ ikpe na kọtụ, a na-enwe ọgba ebe ndị a na-ekpe ikpe na-akụrụ ewee na-ekpe ihe ikpe. ka ọ dị tata ebe a ọkụ bụ ebe ndị a na-ekpe ikpe na-akụ narị afọ abụọ, narị afọ atọ maọbụ narị afọ ise gara aga, ya bụ 2, 3, 4, 500 years ago. ebe a ka a na-anọ wee ekpe ndị mmadụ ikpe na Obi Ihitoweri. Obi Ihitoweri dị n'obodo Ihitoweri nke dị n'okpuru ọchịchị Orlu Local Government. anyị hụrụ ka ebe niile si wee gbaa ọchịchịrị. ọ bụ otu a ka ime Obi a na-adị. Si onye nwa police m zụrụ at 28 years can you remember I speak oke dị ebe ni ọgba nke dị ebe ni onye a na-ekpe ikpe ọchụ elekere niile ha ikpe ọchụ were eriji ọhụrụ onye igwe chọrọ onye mgbe ọmụ nke ikpe onye bụrụ ibu anọrọ ebe a
onye na-ekwu ebe a oge m ukwu ukwu ndị mmadụ bịara ordinary offense. ordinary accused and complainant nọrọ ebe a the accused and nọrọ ebe a the complainant na-ekwu okwu ya onye ọbụla ya Ụnụ hụrụ ekwe ndị a ekwenile a na-eji akpọ onye eze ma ọnwụ nke nnukwu awụ adakụkpọrọ pụtara nnukwu mmadụ tutu a na-ebupụta ya etie ekwe ndị ọzọ a ukwu ekwe ndị chiburu obi ha niile ewu ekwe eji akpọ kemgbe obi bidoro ha jiri chi edewechara nga nke a ile anya na ahụ ya gbado na ahụ mgbe a mụrụ ya mgbe a tọrọ ya jee nda gbado ọkụnụ ya ahụ mgbe the youngest by FLS ụnụ ahụrụ ya 23rd March I think 1932 ya bụ the youngest na-ekwenile akwe ya ndị niile atọrọ ya hụchara ya and the youngest kwema ekweji akpọzi ka ọ a na-ekweji eri Onye mere arụ the surprise n'ogige Owerri. Ọ dịghị apụta ogwe ra nwanne ya onye fọrọ ji a ọhaneze na-efu ọjị ọhaneze na-ege anyị ntị onye na-edo nsi na mmiri ndị asụsụ Igbo na-amasị anyị nọ n'ime obi ọbịa ka ụmụ ndị gbuchi anyị nọ n'ime obi Ihite Owerri. Ihe a na-egosi anyị ugbu a bụ adaghị n'ụkpọrọ maọbụ ada n'ụkpọrọ. Ihe a bụ ekwe a na-akọwa bụ na ihe ukwu mee n'Ihite Owerri etie ya. Oge egosiri anyị ụbọchị atụrụ ekwe a, nke a bụzie akụkọ akọrọ akọ, mana lee ya ọ dị ebe a atụrụ ekwe oge ọnwa Julaị gbara mkpụrụ ụbọchị iri abụọ na atọ n'afọ 1934 n'afọ 1934. Ọ bụrụzie na iji aka gị gbakọ ya ị mara afọ ole ekwe a dị, mana kwa ị hụrụ na ekwe a ka dị maka ihe na-erubeghị afọ iri. Leele ọtụtụ ekwe ndị n'ebe a, ebe ọ bụ na atụrụ nke a 1934 ọ gaghị agbagịgharị na enwere ike atụrụ ndị a 16, 17 or 14 something, nke pụtara na ọtụtụ ekwe n'ebe a akarịala narị afọ abụọ maọbụ narị afọ atọ maọbụ narị afọ ise atụrụ ya. Ilekwa anya ị ga-ahụ nke a kwa ị hụrụ otu ekwe a siri ka ndị eze niile chịrị Ihite Owerri nwere ekwe nke ha ji chi, nke pụtara na asịsị tụlee ya nwere ike ekwe a n'ebe ugbu a ole uhie ndị nze ihe mgbe anyị chiri ọzọ ihe abụghị ihe ngwa nke oge mere ihe mekaniki papa anyị na-eme otu ahụ ọwụ ha na-eme oge papa anyị na-achị enyi ehi okwuchi ehi ha eri ehi obutere okpukpe na akpụkpọ ya abịa bịa ọtọ ya etu ha were nọọ ime ka ha mara ihe ha riri ha richa ha egburu ya akwụkwọ gị eme ngwacha ya okwu agwa m ya achọ m ikpe ụka bụ Southeast ebe a ka isi apụta ugbu a. Ihe a na-eme adịghị mfe. Ọ bụ ebe a ka a nọ ikpe. Onye eze gwara ya na nwa bekee nọ n'obi a kpe ikpe. Ọ nọ n'ime obi ekpe ikpe. Oge a na-enwekọtịma ndị nwa bekee, ha nọ n'ime obi akpe ikpe. Ihe dịka 200, 300, 400 or 500 years ago n'olu ndị iti. Ebe a ka anyị si pụta ugbu a ikpu ebe ahụ iwe kweta na ebe ahụ bụ obi anọkpe ikpe n'eziokwu. Ya mere ọ bụrụ na ịchụ ntọala banyere ihe asụsụ na omenala Igbo masị gị, bịa sonyere anyị n'ọgbakọ ihu akwụkwọ tata, bata na Facebook nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo, ka anyị na gị nye aka kwalite asụsụ na ọdịnala Igbo. Ya mara gị mma dịka ị na-akwalite asụsụ Igbo. a na-abanye n'ihu ọkọtọ ọgba gburugburu. Onye eze JUN Ezerioha kpọkwa anyị aga na ngalaba obi ọzọ nke a na-akpọ ọkọtọ maọbụ ọ dịkasị na akpata m enyi akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ na-asị ma n'ịnya chebe enyi ọ dịgasị na akpata m enyi na-asị ma n'ịnya dube enyi chebe enyi ọ dịgasị na akpata m enyi
akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ ife a ka enyi dọgidelu ebe ọ na-adọga ije gbogogogogo nke nye ga-abụ n'isi oche chairman gbọgbọgbọ eze mbe weluzie na be eze gbọgbọgbọ ngwọ wee were ụdọ n'oji n'aka wee nyeze n'aka si ana nke ji wee bịa ịnụ ada anyị nwaanyị ya bụ ndị be anyị unu ga-ama na oyi m duga m ozi na ife ya bụ ị na-edugakwa mmadụ ozi